Anya ebulukwa mmadụ elu ọmụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze-Ana ị ga-adị Eze-Ana ugochitubelu nwoke ọma na Oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere ọnụ na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana ugochitubelu onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, ugochitubelu ga-adị, ugochitubelu temple ọ ya adị. Maka na eziokwu ọnwa chacha ndị okenye ga-adị fọntambaki ndị ochie nyado fọntambaki fọdasị gara aka ụfọdụ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ chọọchị fa obodo ụka bịakwa mana ugochitubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme ọdịnala ọmanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. Eze-Ana ugochitubelu onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Ọdịnala bụ ụzọ ndụ ma n'eziokwu. Anyị abịakwa n'ụbọchị tata. N'ụbọchị tata bụ ụbọchị afọ. A sị m na afọ a ga-afọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Maka ndị ọpụta abụ izizi ha na-afụ m. Afọ m bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na Oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi ma rụọ ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa bụ how to cleanse yourself of negative energy. Iwepụ orakwu. Ije na my YouTube channel akụzigo m ihe bụ orakwu and ihe bụ ụchụ. Akụzigo m ya ma kụzie nke ọma. So ọ bụrụ na ị chọrọ na ị mara ihe dị iche na orakwu ma ọ bụ alụ, jee na my message na YouTube ya afịa. Ekụzigo m lots of lectures there. Mana ihe anyị chọrọ ikwu maka ya tata bụ ụmụ minor orakwu, negative energy which you can cleanse yourself. Mana before I gaba n'iru, ọkwa dị mkpa echefuna na ụbọchị Monday and Thursdays bụ ụbọchị anyị ji enwe counseling na temple. Counseling anyị bụ free. Ikwubi okwu n'isi ndị mmadụ ndị bịa na temple maka nke a bụ free. Mana ịgba afa a na-akwụ ụgwọ. So ọ bụrụ na isi ebe tere aka abịa
bọsị ọbụla ị ga-abịa kaba arụ ka i book appointment with me ka ị wee dị sure na ị ga-enwe ike ịfụ mụ n'ụbọchị ndị a. Ka bụ ihe ị kwesịrị ịma. Then nke ọzọ bụ na echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa April na-aga n'iru. Ọ ga-ebido na April 5th. So ọ bụrụ na ị chọrọ irejista na ya, aja mbunye elu, aja esigo na ebunye ọtụtụ ndị mmadụ elu. Aja anyị na-achụ for 14 days. From 5th, anyị ga-ebido chụba aja n'isi ndị niile rejistara nọ. Chụgudie for 14 days. Bụsị a ga-emechie achụ aja dị iche iche, gbuo eburu wee mesara aka. I had a show testimonies, mana I can tell you na esigo na aja wee bunye ọtụtụ ndị mmadụ elu. Ọ bụrụ na ị chọrọ isonye na ya, ihe ị ga-eme bụ forward ọrụ m 3 prayer request gị. Then you make donation token to the account number. Ịchatị m na WhatsApp nọmba m, enyezie gị other details I need ịnweta from you ka enwee ike book oge. My WhatsApp number bụ 08057837672. I repeat, 08057837672. Then ka anyị gaba n'iru, ọkwa nke ikpeazụ anyị chọrọ ịma bifo anyị gaba n'iru bụ agwara m gị, ọ bụrụ na ị nwere talent n'ihe gbasara ịlụ any talent ọbụla, any field ọbụla ị nwere ike participate na movie making. Yes, ọ bụrụ na agwara m gị na Ugochitubelu ọdịnala temple nwere ngalaba na-afụ maka movie academy. So ọ bụrụ na ị nwere interested, chat m na WhatsApp, forward ya details. Then ka enwee ike iso na ndị a ga-azụ na ọ bụrụ na ị nwere ụdị ọkpụkpọ oku dị etu a. Then ka anyị gaba n'iru n'isiokwu anyị ji bịa. Isiokwu anyị ji bịa taata bụ enwere ụchụ mmadụ gbara onwe ya, nwee ụchụ mmadụ gbara ibie, nwekwa ụchụ mmụọ gbara mmadụ, then nwekwa alụ dịrị onwe ya iche. Alụ bụ ihe ndị ụka gbọrọ nje ogbugbu, those capital sin. Yes. Example, igbu ọchụ, kwafuo ọbara na ụdị ọbụla imere alụ. Ije dina nwunye mmadụ imere alụ. Idina ya blood relative imere alụ. Ihe ndị a niile na ihe ndị ọzọ ma ya akpọwa afa taa, inidiri ka aje kpọọ gị alụ. Maka ị nwere ike na-eche na ọgwụ na mmadụ gwọrọ ọgwụ, mana ọgụ nwa na-eme onwe gị. Mana enwere ụmụ minor ọrakwụ anya ka anyị ji maka ịbịa taa. Ihe ị nwere ike imewu n'onwe gị akpọrọ negative energy cleansing. Ma agwa 1 or 2 ị ga na-eme ka ị cleanse onwe gị. Maka dịka nsikwu, my mission n'ọdịnala Igbo bụ ka mụ kọwalụ ndị mmadụ reawakening sleeping spirits and souls ndị be anyị n'ọdịnala Igbo, ka ị nwee ike mara ihe ị kwesịrị ime. Oge anyị na-eje ụka ọbịa, anyị na-eje catechism. Ebidogoro anyị bụ gwa na-ewe catechumen. From catechumen anabata gị ijebe catechism. Ijebe ya bụ catechism, ihe a na-achọ ime mgbe a ka akụziere gị ntọala na okpukpere ndị Rom. Maka na okwukwe sitere n'ọnụnụ ọkwa eziokwu. Yes, onye maka na-eme n'ọdịnala ịkọwara onye ọdịnala, maka na ama na ọtụtụ ndị mmadụ amụrụdị aka nri na aka ekpe maka na akụziri ọrụ ha. Enwere ike erikwuru nne na nna ya front and back. So mmadụ ọ na-akụzi ihe ọ na-enwerọ. So nne na nna gị, ọtụtụ ndị mmadụ enwetara this knowledge for their parents. So onye ka anyị na-akọwa n'oge awa nke eziokwu bụ ihe ị kwesịrị ịma. My mission, ihe ga-abụ ọchịchị obi m bụ na 90% of our people ga-eji aka ha na-arụdo spiritual work themselves. Adịghị m akụziri gị ihe ka ijiri aka mebie. Only people nwere ike imeri ihe bụ ndị wụ na based on what their current situation, they cannot do it themselves. Eneghị anya ndị nọ mba ofesi ma ọ bụ high profile individuals bụ na ha nwere ike, they can go to the market and start buying chickens and the egg and rest of them. They can't do it. Actually, those people can actually afford services of a third party, somebody like me. Yes. So mana enwere ndị bụ na environmental factor ebe ha bi. Yes, na ha bi na villages and ha bi na town. Sometimes ebe ha bi, ha nwere ike inwe access to those things you need. Ma ọgwa na ha nọ na village,
ụdị ndị na-eto abụ ndị nwere ike ịchọ for the services of a third party, somebody like a spiritualist but somebody like me. Ịghọtara ya? Mana maka gị nwabụ onye opekata mpe nwere ike ịna na be nna gị jiri aka emere onwe gị ihe ndị a na onwe gị. Yes. Unless ịkọta ngwuru be nna gị, ngwuru ebe eriri ndị mmadụ rie ha front and back, na ị nwere ike ibi ịwa ọchị, na ịwa ọchị nkịtị na nwere ike ịbụ allegation na ị na-agwọzi isi na aja, na ị na-egbusi ndị mmadụ. Ịghọtara ya? Ọ ndị na-eto abụ ndị nọ na messy situation, ndị nọ n'ọnọdụ nso dị egwu. Ụdị ndị na-eto a nwere ike ịchọzi a third party ka ọ lụọrụ ha ọrụ. Mana maka gị nwa, ihe niile dị n'aka gị, gị nwa ji onwe gị. Ana m akụziri ihe ndị a ka iji aka gị mebe ihe n'onwe gị. Maka na ma mission ọ ga-atọ m ụtọ na imirikite ndị mmadụ jiri aka ha practice wee Igbo spirituality themselves. Ịghọtara ya? Maka ndị ma m ọfụma, agwara m onye ọbụla ị na-emegoro ọdịnala na akpọrọ ọrụ, ị ga-enwe other things ya doing na-enye gị ego. Your calling is not actually for you to amassing wealth. Yes, you must have other side struggles, puzzles. Ebe ego si abịara gị. Ịghọtara ya? So ka ị ghara ịbụ na ihe ịtọnụzie ya calling into amassing wealth. So etu akụ kwesịrị ịdị. Ịghọtara ya? Inwegoro call, you must have something doing. Ọ ga-eme gị ma dị too desperate for money. So onye ka m ji agwa onye ọna nwere call, chọọ something again ị ga na-enwe. Mụnwa wee Ogbuefi Eze-Ana ugochitubelu enwe m other chance of source of income. Ịghọtara ya? So ihe na-achịkọwara gị bụ ihe ị ga-eji aka gị mee. Yes, ọ nwere mgbe ụbọchị m kụziri etu mmadụ nwere ike isi aka ya prepare some of this ihe eji asa uchu themselves n'ụdị soap making. Akụzigo m ya sometime in the past. Ije na ma YouTube channel ị ga-afụ ya na old videos. Mana ihe chọrọ ịkụzi tata bụ meseji anyị tanye m ntị gị ọma akarị 20 minutes, believe in me. Mana ihe chọrọ ịkọwa bụ etu ị ga-esi ji aka gị cleanse of yourself. N'okpukpere niile dị n'ụwa kwenyere na ụchụ and orakwu dị, and the ụchụ dị transferable. Ọ dị efe efe. Onye agbata na ndị Igbo kwenyere na ịbụrụ onye na-eso onye na-ebi ndụ adịrọ mma, na ndụ adịrọ mma onye a na-ebi, inwe onwe ọdịọda ga-emetụ gị. Ịghọtara ya? Akọwakwara na akwụkwọ ndị ụka ọbịa. So when you are keeping bad friends, you will partake in their sins. So ọ nkwara ebe anyị na-akụziri anyị akwụkwọ ndị ụka ọbịa akọwala anyị na ị nwere ike ịkwụ ụfọdụ ihe dị aṅa ghara ikwu na iketa gị oke na ya bụ ihe dị n'ọfụ. So onye na-achịkọwara gị ka m gwara ụmụnne anyị ndị na-eti isi na wee marụ gị atụ. Ha kwenyere na mmadụ nwere ike iketa oke site n'ihe o getara na ntị, maọbụ ihe o kwutere n'ọnụ, maọbụ kọntaktị ya na ndị mmadụ. Onye agbata na ha chọ ikpe ekpere were mmiri wee gbuchaa ọnụ nke ha kwutere n'ọnụ, were mmiri sachaa ntị nke ha getara na ntị, sachaa aka na ụkwụ nke ha tara ụkwụ na nke ha metara n'aka, and so on and so forth. So okpukpere niile dị n'ụwa nwere one way or the other of cleansing. O nwere ndị question spiritualists believe na before they will be able to go to the Holy of Holies, their altar, they have to take their bath in order to wash off all this minor uchu. I think we community alụ je kpụọ alụ, mana minor uchu ka dị na-ekwu maka ya. Now ihe ị ga-emesi iwu maka those minor uchu, enwere minor things ị kwesịrị ide eme n'onwe gị. Eleta m mgbe m nọ with my grandmother, ojesie ha bata, ọ na-agbapụta mmiri na bọket n'ilo wee kwa aka maka ịmarọ ndị gị na ha imetụgasara aka. Etu aka ọ dị. Ọkwa maka ihe na ọdịnala Igbo sọrọ mgbe Igbo na ụmụ ihe a ata ọ ji abụ anyị weta ụfọdụ tensị anyị gotara n'afịa anyị ga-eji wee lụọ ọrụ, enweregoro ose ọjị wee jụchaa ya maka ịmara onye metụrụ ya aka. So Igbo kwenyesiri ike na n'ụchụ na-efe efe. Then gị nwere onwe gị were etu ihe esi gbanahụ ụfọdụ ụchụ ndị a by daily and frequent cleansing yourself. Anyị kwudo nwere so many things ị ga-eji wee cleanse ya. Mma akụwara etu ị ga-esi cleanse onwe gị na etu ị ga-esi cleanse ya room or ya abọd ebe ibi. And kaba arụ na ị na-ekipụ
negative friends, because those negative friends that are coming into your life, they are coming into your apartment with negative energy. Now here ka a na-akpọ ogilisi leaf. This is ogilisi leaf. Ị nwere ike ọ dịghị different from nke ịma. Ogilisi nwere oke na nwunye. Nke a bụ oke efe ya toro ogologo dịka ihe nwoke, nke nwaanyị na-adị mpompo dịka ọ dị sekụl. Nke a bụ ogilisi nwaanyị. So ogilisi nke a weda ma nwoke ma nwaanyị ị nwere ike ije mie. Ị nwere ike ịweta 4 or 5 leaves, ịsasịa ahụ otu nchi iji asa ahụ, i were ihe a mee asif iji eme sponge, iwe na-awụchapụ wee na-echikwa na onwe gị n'ọnụkwa arụ gị. Again, echefukwara na ị na-echie na ahụ ị ga na-ekwubi okwu n'ọhịa ikwuru ka mmụọ na-anụ. Ma ọkwa na ị nwere ike squeeze ya, allow the water to enter inside the bucket iji asa ahụ. Ị nwere ike ime ntu etu a. Then imesịa ya, then i were ose ọjị mkpụrụ ịnọ tinye na mmiri. As case maybe ị nwere ike add just a pinch of salt. Now i were ị na-asịkwu ya n'ahụ gị na-ekwubi okwu na taa ị na-awụchapụ otu mmụọ otu mmadụ otu ọnwụ na ịzụtara onwe gị ọrakwụ n'ọnya ka ị na-awụchapụta. Echefuna na ihe ị na-ekwu ka mmụọ na-anụ. Nke ọzọkwa ị nwere ike iweta ihe na-akpọ St. Leaf. Ịma St. Leaf, yes, ị nwere ike ịgota worth of 50 naira or 100 naira as case maybe, tinye na mmiri iji asa ahụ, were na etu o si achụ anwụ o si achụ ọrakwụ. Ịghọtara ya? Ọnya ka ndị Igbo ji kpọ ya nchụ anwụ. And anwụ is classified as negative thing, a thing of joy. So mgbe ochie enwere so many leaves ma ya mention m afọ ya na-achụ ihe negativity, na-ewepụ cleansing, eji eme cleansing. Ọnya gbata sef na ọ bụrụ mgbe gboo ị nwere ike ịnọ n'ime ọhịa weta some leaves tinye ya ọkụ, anwụrụ ya na-apụ ana. I can tell you na enwere any harmful this thing ga-abịa within that area anyị nọ. You repair them. So ị ga-eji nke a wee na-asa ahụ. You can use it morning and night. You understand? As case may be. You nwere ike ide use it once in a week, as case may be. Then nke ọzọ nchọrọ ịkọwakwara gị bụ ị nwere ike iji ihe dịka ogilisi a. Ifuru nke a nwere aka ise ihe eji wee cleanse up your apartment. Ọ bụrụ na ebe ị ga-enwe access to it. Let's say this is your room. Ị nwere ogilisi a, ị nwere ike na-eme like once in a month or twice in a month, o dependere ka ọrakwụ and negative energy around you. Ị bịa na your ceiling, let's say this is your ceiling. Ị were kpọpee your windows and your door open. Ị na-eme as if ị na-eji ya aza your ceiling, as if ị na-ekochapụ all the negative cobwebs. Na taa ị na-ekochapụ everything unclean negativity in this room. Imesịa ya beginning from one beginning to the end. Imesịa ya ime ka ịzapụrụ ya azapụ. I wetakwa that thing, what's here na as if you need a sweeping all the room, line by line, as if you on top of your bed. You can do it as if on top of your chairs on your rooms. You will be doing it as if you are sweeping everything in the air. Yes, you know when you zap ihe ọbụla bụ clean dị na room a, imegide you go n'ọnụ ụzọ room gị ịzap ya. Ịghọtara ya? Ọ bụrụ na ị nọ na town n'ihe enwewa access to ogilisi, echefuna na ị nwere ike iwelu ya broom, enu broom ị gotara ọfụ maka ide eme nka, were ose ọjị jụchaa ya, yuzukwu ya. Ọ ga-enyekwa the same effect because of na doctrine of necessity nwere ike use ya. Then nke ọzọ imesịa ya, were ose ọjị mkpụrụ ịnọ weta ya n'ọnụ gị, kwubie okwu ihe ị chọrọ ka ọ na-eme na ihe ị chọghị isi ka ọ na-eme na ezinụlọ gị. Wụsị ya na 4 seed each, the same thing ka ị ga-ekwu na ya. Wụsị ya na 4 corners of your room. Imesịa ya chọọ teaspoon, that is tablespoon, were the tip the other side, yes, were obere nnu wụsasịa na 4 corners of your room. Echefukwara ọ bụrụ na ibi more than one room, echefukwara na ị ga-eme na all the rooms in your apartment. Imeme half because you move around the whole flat or your apartment, so you need to cleanse everywhere. Then and they can be doing this more often, because sometimes some people will be telling you every time ha na-alọ nlọ, every time nke nwa na-eme ha cobweb na-eko ha. O nkwara so many things nwere ike cause cobweb. Ọ bụrụ every cobweb wụ as a result of ihe ọjọọ. Ụfọdụ bụ na n'ibi na unclean environment, ị na-akọweb ya room. Mana on a very good day, ị na-eme from time to time ị mee ya. Sometimes if you cleanse your spiritual part arena and your vibration line,
then ọ ga-eme gị na-enwe pure dreams.